anyị ọ na-anụ obi n'ọnụ eji m aha ọmarịcha nwunye m na aha enyi nwoke Omenna Dozie Omenka ọ na ha nyere dị ebe a na-ekene ụlọ na-enye ụlọ ekene na-enye ahụke ya n'ọrụ na ka na m bịara ịhụ ya unu nke na-enye ụlọ ụmụ bụ mgbọrọgwụ anyị ji aka na-arịgo n'ihe gbasara omenala be anyị ọkụmụ ndị na-ajụ asị ndị enyi ụlọ ụmụ ihe unu na-eme ndị ka anyị nwa akụwasịrị o jedebere ka ọ na-enwedebe ihe ọ na-abụ njeje ụwa niile ekele egesi nne dịgadị ihe erejebeghị ahụ ụsọ enwere jegoro jecha hụ na ọ bụ eziokwu na anyị mụtakwara ihe ebe anyị jere ka na onye nye aka nye mara ihe anyị mere nchegbu na-agbahazi ndị anyị tọrọ atọ na anyị jehiere ụzọ mbụ nụ ha ya mụ nwere anyị ọzọ mana ha maka na-eme ntolite ha na-erizi anya weta n'ụzọ bịa maka ndị mụrụ anyị ihe akọrọ ha ka ha kọrọ anyị ji so ha kama tupu ha na-azọrọghị anyị otukwu pụta ha na ogbu ụzọ pụna ya agaghị efu ụzọ gosi anyị ihe nwere a na-ekwu anyị nụ ha amụ nwekwazi anyị ọzọ ndị a bụ ụmụazị ka na-etolite nwe na amụ nwe ha enyere ha ihe a ga-eme anya aweta ha n'ọwa bịa ụzọ anọ na ụzọ nke ọrụ azụ onye hapụ onwe ha n'owe mere enyi n'ihe sọrọ enyi ka ana m ekene ụlọ ọhịa ọma ka anyị na-eme ihe dị mma ka a na-eme nṅomi gịnịkwa na omenala etu ndị si eme etu ndị si eme ndị ọha nwere nke ha eze nwunye na kwuru okwu sị na mkpokọta ihe na a na-eme ebe a uwo ndị ọ na-amara agbụrụ ha ọ na-ebunu si pụta ndị ebunu si bido maka onye amụghị ebe o si bido anaghị amụ ebe ọ na-eje mara ebe isi bido ọ ga-enyere gị aka enweta esikwu ndị ọzọ ihe oji ihe anyị nwa ahụ ịghọta ahịa n'oge ụnụ amụrị anyị na omenala etoro n'ụlọ si n'ụlọ ama jegide wee ruo ebe nnu taa so mgbe ọ na-enwe ihe m na-eji na-agbakọ ihe a na-eme ịkọrọ m ihe a na-eme bụ na ama mepe si eme ebe anyị ihe ikwu na a na-eme ebe dị ụka ama mepe si eme ebe anyị maka esoro mmehie ọkwa anyị ịghọta na ihe na-awa ofu ọka mma ndị ọrụ n'ala iyi ahịa ha ọka mmanụ ndị ọrụ n'ala iyi ahịa ha o kwuru okwu sị na ije n'obodo ndị butegara anyị ihe a na-ejiga ebe a bụkwa ihe dị mma ahụ na ha na-eme ihe dịbe ha nkụzi nke dị akụkụ be anya dịka onye ahụ yi azụ efu